number one challenge I will bụ mgbe gị nwa bụ nna ma ọ bụ nne na ọ bụ n'ụka anyị zụlitego ụmụ gị n'ọdịdị eji efe chi nke ndị ọzọ iwe kunye ofe iwe si ụmụ gị na ọ bụ ọzọkwa Jizọs angwa anyị na ọ bụzi aja anyị for 10 years 15 years ị na-agwa ụmụ gị isi otu kunye nụ ka anyị jebe ụka for 10-15 years ị na-azụ ụmụ gị ebe na-esikwa na ị na-eje eluigwe isi ụmụ gị gbebe na-ekpere nọ Meri mụrụ Jizọs nọ mmụọ nsọ dakwasara ya wee mụọ Jizọs iwe kunie ofu ụtụtụ isikwa na ife niile ịkọ n'ọba asị kedu ka ị chọrọ ka nwa ka ebe iche na nwa ya ekwu n'ime obi o wee jụọ ya ma ọ mee papa iche nya nna ya ka ezi ife na-eme ụmụaka enebe ya anya si ka ezi ife na-eme dadi anyị na-akọzikwa tu mama anyị na-akọzikwa ka onye isi mgbaka ka ezi nke bụ na isi gide anyị na ọ Jizọs isizikwa anyị na ọ bụ aja anyị isizikwa anyị na anyị jebe ụka imesịa isi anyị ejezina na anyị na-eje ebe a na-agba Ozioma Odinani o nwere ife na-eme you look like a joke to them idika ibe eji egwu egwu n'iru ụmụaka anyị that is number one challenge ọ bụ na ị defeat nwo that challenge then ịma na ịnwetago ya it will take you effort to convince your children ime ka ha mata na ife na kwuru mgbe a na-ekwe nekwa ife meziinu kweta ịma na anyị too na community bụ na ya ọ na-afịa parents arụ ihe ụmụaka asị ha nna n'ọkwa m ukwujọ n'ọkwa m umejọ biko. To this we owe our children apology. That is the first thing. It doesn't matter age gị ọ bụrụ na ịbụ ofu onye na ndị azụlite ụmụ gị n'ụka n'eluigwe number one thing ị ga-eme mgbe ị matara eziokwu bụ kpọọ ụmụ gị ya ọfa ayịyọ n'imejọ siba ụmụ m ndị nna anyị maọbụ nna m dufie m iru biko nwa m gbaghara n'ezi ka o si wee dị ị na-agwa ya na-egosi ya point. So that is number one challenge. Number two challenge anyị na-enwe bụ gịnị inwe counter teachings. Ọ nwunye ndị Igbo na-akpọ counter teachings. Ịkụzisialụ nwa gị ife n'ụlọ ọ pụọ oruo n'akwụkwọ akụzibe ya ife ọzọ. How do you handle that? Ka ị ga-esi wee mee ma ọ bụrụ na ị nọ n'ụlọ kụzielụ nwa gị si ya nwa m nzu purity nzu ọma oru ebe ọ na-eje ụmụ akwụkwọ ticha si ya bịa Izuchukwu nzu bụkwa ife ọjọọ nzu bụkwa ndị na-agwọ ọgwụ ọjọọ na-eji ya in fact nzu bụ ife ndị oyibo na-akpọ diabolic. Nwa ya adịzie confused. How do you handle such situation? Ịkụzisialụ nwa gị ọjọọ na akwụkwọ akụzibeli ya ife ọzọ. Ife ndị a bụ ife ndị na-ebute mkpuchi ya azụ. Ife ndị a bụ ife ndị na-ebute nsogbu na confusion ka ị ga-esi wee zụlite nwa gị n'ụzọ ọdịnala Igbo wee zụọ wee nweta ya nweta ife ịchọ. Ọzọ dị ka ibe ya bụ mgbe nwa gị ya eruru na akwụkwọ na-amụ ya amụ ndị ọzọ na-agbọ Jizọs nyanwa na-agwọ aja anyị ịbịa n'ụlọ akwụkwọ bụ na klaasị mana ha dị 200 ọ bụ sọ nwa bụ onye na-ekwetara n'ife ndị ọzọ